Biko, ihe a wụ NNS Bonny, mana abịaghị m ebe ịkọ akụkọ ụgbọ a. Biko, ọ ga-adị mkpa ka ị were ntị onye Igbo ma obi onye Igbo ma iche iso m. Ọ bụrụ na ị bụ onye Igbo, i kpele chọọchị for many years, ị chọrọ ịlata n'omenala, o nwere otu ihe m chọrọ ka ị buru n'obi m bụ isiokwu m. Achọrọ m ka ị mara na ihe i ji na-alata n'omenala Igbo wụrụ ọ mara gị n'aka ime ya, na ị wụ onye Igbo, na o kwesịrị ka ime omenala Igbo. Ebukwelela obi na ị na-alata ka ị bụ ụba ma ọ bụ na ị na-alata ka ọ dịrị gị. Buru n'obi na ihe mara gị n'aka omume onye Igbo. Ọ bụrụ na anyị na-aga n'iru, achọrọ m ka ị buru n'obi na mgbe ọ bụla ọnwụ ike gburu nwa okorobịa ma nwa agbọghọbịa n'ala Igbo, achọrọ m ka ị mara na ọ na-ebu ụzọ agba n'afa. Achọrọ m ka ị mara na ọnwụ ike na-ebu ụzọ agba n'afa tupu ya egbuo nwa okorobịa. Mana nsogbu onye Igbo nwere wuru onye Igbo a na-agazi n'afa. Taa bụ ụbọchị isiokwu m n'ụbọchị nke taa bụ obi eji eme omenala Igbo. A ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Ana m abịakwa. Get the views. A sị m na anyị ga-atọ ya ka ngwugwu ụgba, mana aga m ebu ụzọ gọọ ọfọ maka taa wụ ụbọchị nkwọ la-abọta ife ọma. Ọbachi dị eleke kere ụwa, Chukwu Okike Abịama anyị ekele gị n'ụbọchị nke taa bụ nkwọ, nkwọ ndị uru. Anyị sị nkwọ nke taa ya kwọpụtara anyị ife ọma, kwọpụ ụchụ, kwọpụ ekworo, kwọpụ anyukwu, kwọpụ ụbịam, kwọpụ ụtụrụ. Anyị sị ndụ ndụ, nka nka, ndụ ndị Igbo, ndụ mmiri, ndụ azụ, mmiri atala azụ anwụla. Anyị sị ebe ya bekpere ugo ya bekpere nke chi bebiri, anyị sị ka nke ụkpa ya. Anyị na-arịọ chi eke kere Igbo. Ana m arịọ chi m, ndị ichie, ndị otu obi, ndị mbụ, ndị egede, sị ha biko ha mere ndị Igbo ebere ka ha mata, chọpụta, kpete, kpenye ma kpere na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Ka anya ndị Igbo shaa ee, ka ha mata na ndị ọcha ji Baịbụl gwuo ha wayo. Ka anyị laghachi n'omenala Igbo ka ihe wee dịrị anyị na mma dịka ndị Igbo ugbu a na mgbe niile ebighị ebi. Ise. Anaghị akpagide ọjị ụka. Igbo ụgbọ mmiri ya, mana ọ wụ ihe a bịara ikwu. Ụnụ takwere, taa bụ ụbọchị ụnụ tala otu ka anyị tala ibe. A sị m ị bụrụ onye Igbo, onye gboo, achọrọ m ka ị mara na ọ bụrụ na ọ na-agụ ha agụ ime omenala Igbo, buru n'obi ma ị latawala ihe ị kwesịrị iji ime omenala Igbo. Ihe mere ị kwesịrị iji ime ya bụrụ ọ mara gị n'aka ime omenala Igbo so n'akara aka onye Igbo. Ọ dị onye Igbo na akara ya ime omenala Igbo. A sị m ka anyị tọọ ya ka ngwugwu ụgba, obi eji eme omenala Igbo. Abụ m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Unu takwuru ọ bụ ebe kwesịrị ya mụrụ ya mụta ibe. Ọ na-ewute m dịka onye Igbo la chọọchị ka hospital n'ala Igbo. Ọ na-ewute m na mgbe na-adịghị anya na homo ga-apụtawala afa. Amatara m dịka onye Igbo na o nwere mgbe ọ ga-abụ nwa okorobịa tolite tawa ahụ ha agba afa si ala o mere homo n'ụwa nke mbụ ya. Ma ọ bụghị ma ndị Igbo mere omenala Igbo, ọ gaghị adịrị Igbo la mma. A sị m ihe mere onye China kwesịrị iji mee omenala China wụrụ ọ mara ya n'aka, o so n'akara ya. Ihe mere onye India kwesịrị iji mee omenala India wụ na ọ wụ onye India, na ọ nọ n'akara ya iji mee omenala ndị India. O so na otu akara ị nwere dịka onye Igbo wụ omenala Igbo. Mee nke aha dị mbụ na-ememe n'ala nna gị, sọọ nke aha ala nna gị na-asọ, kpaa ya iwu ala nna gị ugwu ka ọ dịrị gị la mma. A sị m ma ọ bụghị ma onye Igbo were ihe ahụ o tufuru etufu ma ọ hapụrụ ụzọ ọfụma soro nke ochie, ọ gaghị agata ụzọ ya. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mmanụ.